kwenu kwenu kwezuonu ịma na ndị Igbo na-atụ n'ilulu na-asị mgbe onye jiri teta bụ ụtụtụ ya ya mere anyị ji ayọ ọbasi bi n'elu mgbe ọbụla ụmụ Igbo ji teta nke anyị akọkwala anyị ise Dede Vitalis Chief Omemgbochi onye ụmụ oke ụmụ ndụgba ọpara nne m ndị ka mụ na-akpọ ọkwa gị si m teta ụra etetala m ụra rege meza ya nwanne agụmana m egwu m kelere m Jackson Tedus Ogbubike akụbụdike ka m na krọn nwanne gị tọrọ atọ ịma na ndị Igbo na-ekwu na-asị ọ kwụrụ towe ọ dịka ọ ga-akarị onye kụrụ ya nwanza kpakwanụ ọ dịka ọ ga-efela n'elu ọjị mana ofe ihe ọ ga-efekwewu ebe nne ya eferuru